Igbo ndị ọma iji eme ọnụ ọ bụrụ na ka na-abata anyị na-asị gị nnọọ hinne mana obere ife aga na akwụkwọ na-agụ anyị ka nọkwa na oge ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ebe ife niile na-akpọtụ ebe ife niile na-aga ebe ife niile na-eme mụ na nwanne m nwaanyị nya Doris Ifeọmọnụ ka na-atapịkwa isiokwu a gbara ọkpụrụkpụ nke anyị na-ekwu taata aka m bụkwa Oriakụ Susan Ilechukwu nne isiokwu anyị na-ekwu tupu anyị aga ezumike akwa arịrị akwa mkpụrụ obi akwa mwute kedu nya akwa na-adịghị mma nke ụmụaka na-ebe n'ụlọ akwụkwọ a na-ebe ya amaghị m onye ya akpọtụrụ amaghị onye ya akọsara nne m aghọtahụ nna m aghọtahụ ndị enyi nne m aghọtahụ ma ndị enyi m aghọtahụ nke onye ga-enyere maka ka o wee dịrị mma ife na ka anyị na-ekwu anyị ekwutekwa n'okwu akwute ya obere aka ọ na ka na-abata ka dọnọkwa na enwekwara ike ịghọtakwa ofu ife na ife abụọ anyị na-ekwu maka ihe gbasara onye ọbụla ịma ihe gbasara akwa arịrị a ma bịa na nke sekọndịrị ka mgbagodi ya nke sekọndịrị ihe gbasara onye amarọ nke a na-akpọ mathematics a na-ele ha ya dịka ha mara akwụkwọ ije okwu n'ọsọ ya na ọnụja ndị mma mathematics na ịmagụlite ya na ahụ ọnụ bụrụ ya na ahụ ọnụ eche ma ya ma ife niile onwezi onye amarọ ya isi na onye ahụ nwe nghọta ha agbapụ ya agbapụ na onwe ihe ome ọ bụrụ ọdịrị onye anwụ o nwere ndị ma ka esi ede abịa na ụmụaka o nwere nwatakịrị isi edere gị ihe o dechaa ebe a ị na-asị ọkwa nwa dere ife nwee ndị mma nke a na-ese ese nke a na-akpọ art o nwere ndị mma na ha jide otu ido nọ esecha gị nya onye nwere nwere akara aka nke ihe dị iche anyị nwa na ndị ọcha nne ha na-ebu ha na-ebido n'izizi na nwata wee mara ife nwata ahụ dị mgbe na-akwazi ịfụnụ nye chọta onye a prọfeshọnal ọ na-akụziri onye na-akpọ mentọ onye na-akụziri onye ha na-eme onye ahụ achawa na-eme ọfụma ọ bụrụ nke anyị na-emegide tupu anyị chọta akara aka ịnọga afọ 30 ụfọdụ kara afọ 30 aka na-achọ akara aka ọkwa maka na a na-asị gị na ihe ị na-eme na-abịa na ụlọ akwụkwọ nke na-akpọ WAEC ndị na-enene ule WAEC ma na ha ga-ajụ maka ọya ka ị ga-eji dee na-agba ezigbo bọọlụ na nna agba bọọlụ ọya ka ị ga-ede English na maths ka e wee nye gị asambodo ọkwa ihe na-emechi ihe a onye ọ na-akwa isi ka ọ mara isi weda na ọma na ọma ha ọ na-akwa isi mana obodo mana ihe ị ga-eji mara ihe dị iche nwatakịrị jisi ike na-emego nke a na-akpọ average ọpụta wee chọta akara aka na-eme ọfụma ụbọchị ofu onye na-asị m na ndị niile ahụ na-ekpuchiri ha akwụkwọ mgbe ha na-agụ akwụkwọ ka ha ozi ha kịta n'ọha nwa ha ndị na-ayọ ayọ mgbe ahụ bụzi ndị ọzọ inekwa anya ọ wụrụ eziokwu ọkwa ihe nnapụta anyị makwa n'obodo anyị nwere ka anyị si eme na-ekpuchi ka a ghara ndị ahụ isi ha na-acha ọkụ mgbe ahụ ha nweta onye ga-enyekwara ha aka ha ga-emepụtachi ihe dị iche iche ga-abara anyị mana enwere mmadụ ka obodo anyị Chukwu na-enyekwara anyị aka ị ga-afụ onye nweghị nke ọgụrụ ife aka na-emepụta ụgbọelu mepụta ụgbọala zie ya ụzọ ọfụma ịfụ na ihe a ga-emepụta n'ala ịfụ na ndị be anyị n'okpuru anyị na-ahụ ọnụ obodo awụ Naijiria Chineke goziri anyị o nyere anyị nya kedu ihe mma kpe milk and honey ka m otu mmesiti ya n'oyibo n'Igbo be anyị no milk and honey ka anonyela anyị talent different types ka onye ọnwụna nwere anyị nwere mmadụ anyị nwere ndị na-emepụta ife aka mana onwe kedu ebe ha ndị ya kwalite anyị nọ ụmụaka na-achọ onye ga-akwalite ha kedu onye ya kwalite anyị kwanyere ha aka ka ha nwee ike maka wepụta ya ọfụma nke ahụ ha na-akpọ talenti Chukwu na jiri gozie ha ọ nwere nke e wetara afọ na-atọ ka gara aga sị na nwata akịrị ha n'ọrụpụtara ụgbọala a na-achọzi onye ya akwalite n'ebe o nwekwara ka ọ na nke ahụ esigo otu ahụ eme gịnị na akpụo maka onwe onye afọ ya kwalite nke a na-akpọ jam ike agwụ mara ha na-eme ọchọ ihe ọzọ na-eme ebe ọ na uche ya dị na ihe ahụ chọrọ ime ọ gaghị eme ọfụma ebe ọzọ maka ife ahụ ka ọ na-agba na-acha akara aka afọ na-aga mmadụ na-eme ọ bụzi asịzi ejiwezie n'ọzọ ụmụaka nne Chineke nna ya enyere anyị aka ndị niile nwere enyemaka ha ga-enye jisie n'ike n'agbanyeghị ma nwanne gị ma nwa gị buru uche na ị na-achọ ka obodo anyị dị mma ihe na-enye dị otu aka ọ ga-enye
gbasago na ọwụrụ mmadụ anyị efughị nunu tupu na-ekwera ka ihe kọm ka onye mma na maka na inwe ego iwe ezigbo otu na nwa onye chere ịbịa kparị m si ya anyị nwere ụlọ dị otu ebe anyị imechigodo ọnụ na anyị nwere ihe dị otu na be anyị imechigodo ọnụ ọ nwekọsọ ga-adịkwa gị emefu m n'ụzọ jisi ike si onye tinyere si m n'ogo n'ụgbọala ife iji afọ ụzọ wee fụgodo nke mbanye ebe m ọnyanụnụ eziokwu nke maka na onye ọdị nyere aka chukwu na ga-agọzikwa gị o nwere ofu ihe ofu onye kwuru anyị na-akpọ ya DCM ime ihe o kwuru ọ sị na onye ọbụla nwere onye ọ na-enyere aka ị gaa nne dịka onye motherless ma onye ogbenye onye ọbụla ị na-enyere aka ọ bụrụ ma nwere ihe dị otu ị nọ na-eme na Chineke anaghị ekwe ka ihe ọ na-ego maka na ọ nwere ihe iji aka ị ga-afụ ya ha na-aka nka ị na-bless somebody so Chineke ejigide gị inwe ike ịzụpụta onye ahụ Chineke ma ihe ọ na-eme ọhụ na otu ife anyị na-ekwukọta ọhụ na onye ọra na-enyere onwe ya aka n'obodo a esi na onye ahụ nwa ọ ka nyere ya aka ka ọ bịazie ka afọ ewuwezi ewuwe ka afọ ọkwanụ mentality ife niile anyị na-ekwu kịta akwụkwa maka ihe ife anyị dechi ọ ka nyerezie aka ka afọ ya na-akpọ value maka na ebe ọ na onye onwe nke ọ pasịtara onwe ihe ọ dị mma a na-echi echichi wepụsi m enweta ego na-etizi echichi ekwazi ndị nke ọzọ ka ha jisi ike asị gịnị na ọwụrụ ọzọkwa na ọsọsọ ọsịsọ gbogbo grama nwee ihe ọzọ gburu ọba na oru na wepụta ego kịta grama ka ha ga-eji mee ọ bụrụ na ụmụaka fụzi onye ahụ wụ onye ọjọọ dịka ihe ọma ekwesịrị ịmụta amụta na ọzọ ebe ụzọ dị mana ọ bụrụ ebe ụzọ dị anyị kwesịrị nnọọ anyị nwa nne na nna ụka ga-ejisikwa ike na-akụzi ka ha si na-eme ụmụaka mara na ihe dị mma kwesịrị ka eme ya eme na ha nwee ndidi na-elekwala anya ka amụta n'aka onye ọjọọ na onweghị isi n'ihe ọbụla nwere oge ya na o nwere ike ọ bụrụ na onye ahụ na-agabiga obere nsogbu ahụ ka o nwee ike ikwudosi ike n'ihe ọ na-eme mụtakwa ihe ahụ ọfụma ndị nkụzi jisikwa ike n'ụdị ha mmadụ ekwu anyị nwanwe nne na nna ụnụ esi awụra na ọsụsọ asambodo ka onye ọna na-agba ka nweta asambodo ka a na-agba ka nweta asambodo onye ọbụla na-agbazi first onye ya agba sekọnd kedu onye ya agba tọd ị na-agba first kedu onye ya agba sekọnd kedu onye ya agba tọd chọpụta ife nwa gị na-eme chọpụta ife Chineke ji gosi da unique talent Chineke tinyere nwa gị chọpụta hepụ nwa ahụ n'ọchọ maka ọ nwekwara ike ọ bụrụ na ife a ka nwa ahụ ya eme wee wụrụ mmadụ ọgụchagodo nke a na-akpọ mahadum nweta asambodo o nwekwara ike ọ bụrụ mata tin ka ọ ya eji onye n'ife anya efi iyi kịta oseye sepụta ehe na awụrụzi eweje onye na-akwa ọkwa ọ ndị aka na-akpọ design ọ ha nwawo designers n'onwe ha maka ha si banye n'ụdị ahụ gụchakwa banye efu ka ha na-eme na-ama mma maka na ihe ha na-eme na-eji obi ha na-enwe aṅụrị na-eme nne na nna ha ka mmadakwa agwa maka o nwere ike efu nwa ka ọ na-ebe jeneretọ dụọ na-atọtụsi na esi kọmọn pita kọmọn ịmọ ya gba ya kpasị kọmọn jee buru akwa ụgwọ ịma na efe ahụ ka ọ ya eji wee wụrụ mmadụ nke ọ bụla nwa gị na-eme biko maka afọ na elekere mere na-akpọ vocational ọ na-eme biko nke elekere anyị na ha eme kwapụ nke ọ bụla nwa gị na-eme biko kwadosie ya na-akwakwa ya n'ukwu encourage ya kasie ya obi gwa ya na meru gaba na-enye ya okwu ndụmọdụ na-enye ya okwu nkasi obi na-eme ka ọ mara na ekwu ya n'azụ ịgbagara nwa ha si anya pụọ ọsịsọ ife anyị na-emekọta anya ji eburu akwụkwọ ego dotekwa nnọọ ọsụsọ akwụkwọ agụrụ agụ ka mmadụ ji awụ emegide abụ uru o nwere ndị ji akọrọ kịta wee na-emezi ime ya nyaụ ife niile nyaụ mmechakọrọ akwụkwọ so ka anyị nwewu nne na nna m gịnị jisi ike na-akasi ụmụ anyị obi kwudosie ha n'azụ ndị nkụzi na-arụkwa n'ọrụ ụlọ ọfụma ka Chukwu na ya dakwa agbakọ na ụnụ na-anwa na Chukwu na ya dakwa agbakọ ume ma ndị enyi ma ndị onye ọbụla ebe ife ọbụla ị na-eme biko gbaa mbọ na-emesi ya ike ka ọ wee na-adụrụ obodo anyị mma dụkwara Igbo bụ Igbo mma maka Igbo amaka Igbo na-arụ agụ akwụkwọ aka ọrụ ife niile eji wee mara Igbo wee ezigbo mba anyị nwere mbụ nwee gịnị ka ihe na-ekwe na anyị nwere mbụ nwa ọfọ ka anyị nwere gịnị anyị nwezuru enwezu anyị nwere ife niile onweghị ife kọrọ akọ n'ala Igbo so nke ọbụla unu na-eme ka gịnị ka emechaa ya ọfụma nne nwe ihe ọzọ chọrọ ikwu maka afọ na elekere anya na ha eme ihe ekwuzi na awụ unu le anya na-ekwe na onyonyo unu ga-afụ ka akara ekwentị anyị na-aga o nwee ihe unu chọrọ ka anyị na unu kpaa maka ya ma nwee nkụ na nwata chọrọ ma nkụ chọrọ itinye ekwu ka anyị kwuo maka ya kpọtụrụ anyị oziọma ha chọrọ ka a gbasara ha akwụkwọ ife ọbụla unu chọrọ ka anyị mere unu itinye n'ọnụ okwu ahụ kwupụta ka onye ọbụla mara maka ya nkwa ka o si na-akpatụ gị mekwa ka anyị mara nkwa ka esinye nwe aka
ka ọ dịrị anyị mma mee ka anyị mara ka a na-akwalite ihe niile gbasara onye Igbo na-eme ka anyị wee fụ onwe anyị n'anya. Ụnụ chekwa ka ụnụ nwa akwalite ihe mmemme anyị na-eme nwekwa ka ụnụ ga-esi wee fụ na ihe mmemme ya ndị a na-eme atọ ka anyị otu a ga-esi wee kwalite biko nekwa na anya akara ekwentị na-aga n'ife onyonyo kpọtụrụ na anyị ka anyị na ụnụ kparịa ebe a ka anyị ga-achịkọta isiokwu anyị nke taa n'isi njedebe na akara anyị na-emezi kwarapụ aka akwụkwa m ọnụ Doris Ifeoma na-asị nụ ọdụ n'ụbọchị nta anyị chọọ ya n'Owere nchi aka m bụkwa Oriakụ Susan Ilechukwu nna ya gbasago n'akwụkwọ ka anyị gụọ n'egwu anyị ji wee gbasa akwụkwọ wee sị ha ka emesịanụ anya gbasawo akwụkwọ anya gbasawo akwụkwọ ekele dịrị ndị nkụzi kụziere anyị akwụkwọ ngwa ka emesịanụ